Ọ fọrọ nwatakịrị ihe ka nwa bekee gwa anyị na ọrụ ugbo bụ mmehie. Gee ntị, ọ bụrụ na ịbụ onye Igbo na iso na ndị Igbo njụrụ omenala Igbo, maka na ndị Igbo na-agụ agbara na-efe Chineke, achọrọ m ka ị makwara na ọ dị ọtụtụ agbara aka fọrọ n'ụlọ gị ịkara agọ ruo taa. Biko were ntị onye Igbo n'obi onye Igbo, ihe m na-asụ bụ Igbo. Ọ bụrụ na ịbụ onye Igbo, ị ka nwere ekwu atọ n'ụlọ gị, agbara aka nọ n'ụlọ gị. Ọ bụrụ na ịbụ onye Igbo, ị nwere ikwo. Ọ bụrụ na ị ka nwere ikwo na aka ọdụ n'ụlọ gị, ọ wụ okpokoro agbara. Ọ bụrụ azịza na ị na-eji azịza azụ ụlọ gị, achọrọ m ka ị mara na ihe a wụ okpokoro agbara, ọ ya ma a na-eji eti ụmụaka ihe. Ọ bụrụ na ị bụ onye Igbo, iri iche nri, ị na-aga anyụ nshi n'ogbe, ụmụ ndị na-akpọ ya latrin, pit toilet, ọwụlọ nọ be nna gị na iwu onye Igbo na esi na ijuru omenala Igbo maka na ndị Igbo na-aga agbara, mana ị na-anyụ nshi na ogbe, nwanne ezigbo agbara ka juru n'ụlọ gị. Biko ihe m na-asụ bụ Igbo, ihe m ji na-asụ Igbo nwunye izu ka mma na nne eji na a ga-echiri ụlọ mara mma pụọla ama. Aha m bụ Mkpachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ, abụ m onye olu Okoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Ekelere m ọha nwe eze, ekelere m Igbo bụ Igbo, ekelere m ndị chiri echi n'ala Igbo, ma ndị dibịa na-agba àjà, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpakwu. Ojiọfọ si ihe onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma mmanụ o. Biko chabọla taa bụ eke. A sị m ọ bụrụ na ịbụ onye Igbo, ihe ikwo jụọ omenala Igbo maka na ndị Igbo na-aga agbara, ọ dị ọtụtụ agbara ka juru n'ụlọ gị. Biko tupu anyị aga n'iru ka anyị gaa ọjọọ ọtụtụ, chabọla agụpụ ụzọ agụpụ ọnụ. Anyị ji ọjị n'aka. Ekekere ụwa, ndị nna anyị gwara ya na ọjị ka eji akpọtụ gị, eji m ọjị n'aka na-akpọtụ gị n'ụtụtụ taa bụ eke, na-asị Chukwu ye, Chukwu ye, Chukwu ye, Chukwu ye, ọbasi dịele, ekekere ụwa, Chukwu okike abịa ma anyị ekele gị n'ụbọchị nke taa bụ eke. Na arịrịọ ka anyị na-arịọ sị keke nketa ketara anyị ife ọma. Asị ya kepụrụ anyị ọchụ, ya kepụ ekworo, ya kepụ anyị ukwu, asị ndụ ndụ nka nka, ndụ mmiri ndụ azụ, mmiri atala azụ anwụna, asị ebe ya bere uhe ya bere nke si bebere, asị ka nke ukpa ya, asị ka ọ kpụrụ mịara anyị mịara nwe ịdị anya. Ọfọ anyị na-agwa kwa ụbọchị bụ ka arọ m anyị pụta ihe ka nke ọjọọ soro ụlọ ọla. Nna m ụlọ ka m ejebe atara m ọchịchị m dojabọ baba atọ ọjị, deze mkpe baba atọ ọjị, dogbo nna baba atọ ọjị, danwụ na-arụ nze wede riri ji wede ọchụ obodo ọchụ ụlọ wede nkem de nkem ọdụ wede okoti we dọriri wede ugwu mmụọ we dotikiri we doji ọgụ wede uwezi okewe onye akpọrọ ya akpa ibe na akpala oke. Ala m ije mụrụ m baba atara m ọjị, ịba m ije baba atọ ọjị, ọkwa Chukwu baba atọ ọjị, eke ọha nna webe atara m ọjị, kama na Chukwu baba atọ ọjị, ụvakịrịbi itu baba atọ ọjị, ekwensu itu baba atara m ọjị, ihu anyanwụ itu baba atọ ọjị, mkpayukwu baba atara m ọjị, nwaanyị afọ baba atọ ọjị, isi enyi ama nka wee n'ọbịa mgbarịgba wee n'ọbịa, onye akpọrọ ya akpa ibe na akpala oku mba atala otu ka ịtala ibe. Asị na osi taa dị mma ya dịrị gawa. Asị n'ụzọ anya ọbụla ga-abụ ihe na ihe ọbụla anyị tinyere aka kwa ụbọchị na ọ ga-ama mma n'ụwa ga-esi n'aka anyị nwa bụ ndị omenala Igbo hụ ihe n'aha ndị ichie ọdịnala ise. Asị m ịbụrụ onye Igbo, ihe ikwo jụọ omenala Igbo wụla ndị Igbo na-agụ agbara. Asị m na ọ dị ọtụtụ agbara ka jụrụla ụlọ gị. Anaghị akpagide ọjị ụka. Ndị iche ndị iche n'ọkwa ọjịla ijila aka. Asị osi taa dị mma na ya dịrị gawa. Asị n'ụgbọ ama ọfọ anyị kwụ ọtọ. Asị ndị mbụ na ndị egede, ndị ọkpụ, ndị imi ọkpọ, ndị kwara ikiri, ndị ehiri agụ, ndị ọta akwụ, ndị gburu ewu na ama ụnụ dị onye akpọrọ ya akpa ibe. Unu mepe ụzọ osi taa dị mma na ya dịrị gawa. Ihe anyị na-akpọ ka otu ndị Igbo ga-esi chọta chikere ha n'ala nna ha ka ihe wee dịrị anyị na mma dịka ndị Igbo, ka anyị wee nwere onwe anyị, ka anyị wee mata na onye ọbụla nhapụrụ okpukperechi ya ndị n'ala nke ahụ si pụta ụwa mewe nke ọzọ, na ọ wụ onye emeriri n'ala nna ya. Onye Igbo, ọ bụrụ na mụnwa bụ onye Igbo nghọgbutekwa otu mkpụrụ onye China, onye China ha ahapụ omenala nna ya bịa emewe nke Igbo, onye meriri n'ala nna ya ka ọ bụ. Ọ bụrụ na ghọgbutekwa otu onye India, onye India ahụ ahapụ omenala ahụ dị n'ala nna ya dịka nke nna ya ziri ya, soro ụmụnwa bụ onye Igbo, onye meriri n'ala India, onye meriri n'ala nna ya ka ọ wụghị mmadụ. A sị were ntị onye Igbo lopi onye Igbo. Ọ bụrụ na iso na ndị Igbo jụrụ omenala Igbo maka na ndị Igbo na-agụ agbara, ọ dị ọtụtụ agbara aka fọrọ ọnụ n'etiti ụlọ gị, ọ dị ọtụtụ agbara ịkara agọ dịka onye Igbo n'etiti ụlọ gị na-egbubeghị gị. Ọ dịghị ihe Chineke nyere ndị Igbo n'aka na-adịghị mma, ma ọ bụghị ma ndị Igbo mere omenala Igbo ga-adịrị onye Igbo la mma. A sị gị were ntị onye Igbo n'obi onye Igbo. Ọtụtụ mgbe ana m ewepụta ohere ịjụ ndị Igbo na-akọjọ omenala Igbo, sị ha, ị na-achọ ka omenala Igbo laa? Kedu ihe ị na-eche? Ị na-achọ ka nke ha na-eme n'ala Igbo bụrụ ihe lara ala? Mpụta m ajụ onye na-akọjọ omenala Igbo, mvụ ihe kwuru na Jerusalem mere na Kapaniọn n'obi, na-ajụ ya, ule gị ihe ị na-eche? Ị na-achọ ka nke ha na-eme n'ala Igbo bụrụ ihe lara ala? Ọ naghị ekwe m nghọta. Igbo mụrụ nze m ọzọ, onye ahụ niile Chineke ji gọzie anyị site n'okike, onye anyị ga-eji fee ya, maka na omeghị Chineke na-amaghị ama na ịbụ ndị Igbo. Ma ọ bụghị ma ndị Igbo mere omenala Igbo, ọ ga-adịrị Igbo la mma. Uju ọfọ kelere Igbo, ọ ga-adịrị Igbo la mma. Igbo!